Igbo bụ Igbo, ekenekwa m unu. Ekene m ozuzu eke, kene ozuzu oye, ekene m ozuzu afọ, kene ozuzu nkwọ. Ọkwa mmụnwa nke njika nwe ha anyị Chukwu, nwe ebe anyị nwe ogushi, nwe alele. Abụ m onye eberi ọmụma, eberi ugo. Abụ m nwa afọ ala dike omuo. Eberi ọmụma nọ na Rivers State, Eche precisely. Awụ m dibịa, awụ m onye omenala, ana m eme omenala, awụ m onye ihe omenala na-amasị, awụ m onye na-elekọta aja ala be nna m. Asị m taa ka anyị ga-enu ntị n'ife gbasara omenala. Ndewonu, ya gazie. Dịka m si kọwatara unu na mbụ, agwakwa m my viewers na mma abịa ka nkọwalụ na ife mere ụbọchị a maka na aka dị m n'ọlụ, ya mere m na-ekwulọrị nne. Afọ ndụ, afọ ahụike, afọ ha akụ, afọ ha enwe enwe. Ihe gbasara aha ọfụ maka na Igbo nwere omume maọbụ mmemme ha na-eme ma ọ bụrụ na ahọ gbaghalịa. Yes, we celebrate with the general calendar, which is the Roman calendar, which is 1st of every January. Mana ndị Igbo nwere ka esi agụ arọ maọbụ afọ dịka ọnụ ndị na ndị si wee dị. Ịbịa na be nna m, anyị ji akpọ ya ịchụ afọ maọbụ ime afọ. Ma ọ nwere ndị na-asị arọ, nwee ndị na-asị ahọ. Mana doonu nagidenu m, nke ọbụla bụ nke m tinyelụ na ya ka anyị wee gbapụ ya ọsọ. Onye ọbụla wụ onye kpọrọ onwe ya nwa afọ ala Igbo ga-eji ihe gbasara aha ọfụ na n'Igbo wee kpọrọ ife. O nwere ihe mere njisi ọya dị ona maka ndị be anyị bụ ndị gboo nwere ihe mere ha ji tinye ya usoro ahụ ọ dị. Anọ usoro na-enye ndụ, usoro na-enye ahụike. Maka kalenda, general kalenda anyị accept, yes, ọ ka o si dị. Mana o nwere ngozi na-esi n'aha ọfụ ndị Igbo maka na Igbo nwere ka ha si agụ ọnwa. Igbo na-agụ n'ọnwa. Mere Igbo ji nwee 13 months na kalenda ndị Igbo. February, between middle of February ka Igbo ji agụ arọ maọbụ ahọ maọbụ afọ dịka ọnụ ndị si wee dị. Ekenekwe m unu, wee na-asị ka nkọwata ọlụ unu mmemme anyị melụ taa na ka o si wee dị na ihe butelie dịka onye ọdịnala. O nwere ihe onye ọdịnala kwesịrị ịnọ na-eme ma ahọ gbagharịa. Onye ọdịnala ọbụla iwu dibịa nwoke, dibịa nwaanyị, iwu eze mmụọ, ma ị na-emekwa n'ọdịnala,
ibu ọfọ mmụọ maọbụ ibu ọfọ ndị ichie, ọfọ obi, ịnọchila obi, o nwere ihe ya na-eme ma ahụ gbaalịa. Nke izizi wee kpụọ arụ na ngwuru. Onye ọdịnala ahụ gbagharịa kpụọ alụ na ngwurube gị, kpụchasịa ngwurube gị, akanogori niile nọ na ngwuru kpụchasịa anya. Arụ ahụ ochie, ife ọbụla bụ ife si n'ahụ ochie ana. Ọ dị ka oge m dị na obere nwa na-aba anyị na-akpọ ya, anyị ji akpọ ya n'ọnụ kenyi, anyị ji akpọ ya ịchụ afọ. I could remember when we were still young, then ifu ndị tọrọ anyị ha bịa ha ewere nchekọrọ ọkụ, ha ewere osisi nkụ, ha mụrụ ọkụ, ifu nchekọrọ ọkụ a na-enwu, esibe anyị ewere ụkwụ, a ga-esibe anyị were ụkwụ wee pụọ arịarịa junction. Asị ahọla ahụ, ahọla ahụ, ndị na-asị afọla ahụ, afọla ahụ. Eru ebe a atụfucha anya anachiete. The following day was the 1st of January. Anyị melie mana ha na-eme ya based on the general calendar, maka na ọdịnala na omenala Igbo bịaziri laa maka na ihe ụka mere anyị. Ihe nji wee refer to that thing bụ ka ị wee ghọta ka o si wee dị. A na-akpụcha afọ ochie, a na-akpụcha anya akpụcha. Ịkpụchasị afọ ochie, ikpochie onunu. Onunu dị mkpa. Ana m afọ ọtụtụ dibịa. Ihe a na ugbu anụ, gbuo efi, gbuo ewu, mee nke ọzọ, a na-eme ana ịfụgafụ. Onwe onye ma na-akpụ arụ, onwe onye ma na nwere ihe a na-eme tupu iwe egbube anụ n'obi. Your cow, efi ahụ ị nwelu, ewu ahụ ị nwelu is not the most important thing ị na-edili ime. Ị na-edili look at the welfare of the spirits in a take care of. What is their condition? How are they before igbubelu ha anụ? And the first you should do as onye na-eme ọdịnala wụ ịkpụ ha arụ. Idupụrụ ha akanogori nọ nso, akanogori batara ha nso si n'ihe ahụ ọfụ. Just like a na-akpụ alụ ma ọ bụrụ na acha iri ji ọfụ. Ịmana some people amaghị ya. Many dibias amarọ na before iri ji ọfụ na ya akpụ alụ kpochie onunu. Maka na ji si n'ala, ọ na-abụ akọ ji n'ala orezi opu ome, o wee wetazie ji. A na-ebupụta ji n'ala, o nwere akanogori na-eso oji apụta agbagorite enu ala. A na-akpọrọ ya anụ ma kpochieli ya onu. So ya mere m ji wee sị dịka onye ọdịnala, uche gị ya dị, o nwere ihe ndị kwesịrị ime na-abụrụ igbu anụ all the time. O nwere things you need to do. Imechagoro ihe ndị ọrụ sọsọ ọkụkọ ka ị nwere gbuoro mmụọ n'obe gị, they will accept it. Ịkpụ arụ, ikpochi onunu. Ọ bụrụzia na ọkụkọ oke ọkpa ka ị nwere na nnekwu, ịkpọ mmụọ n'obe gị si ha na ihe na-emere ha, ị na-emepere ha aha ọhụrụ. Onye awụ ihe m mere taa, aha ọhụrụ ka m mepere ndị be anyị, mmụọ nọbe anyị, mmụọ nọbe m, aha ọhụrụ ka m mepere fa. Ọya bụ ihe ịhụrụ na-emegasị na be anyị. Ịghọtago? So ya mere ihe gbatara onye ọbụla bụ onye na-eme omenala kwesịrị ịnọ na-eme ya. Ana o nwechara ngọzi si ya n'ofu n'ofu. O nwere ngọzi si ya n'ofu n'ofu. Ka m hapụ ijebe too far. Asị m ka m bịa ka m kọwatala unu ihe m mere taa na otu o si wee dị. And ọ bụrụ must na iyi egbu efi. Inwekwa ego efi, igbuo. Inwekwa ego ewu, igbuo. Mụnwa wadịrịja mmiri, otu asị na otu aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya. The major thing ewu kpọọ ndị ichie, kpọọ mmụọ n'obe gị alụ, kpochielu fa onunu. Ihe ọbụla dịzị gị n'aka ga-emere ha. Ndewonu. Daalụnụ rinne. Ụbọchị nta ka a chọọ n'Owere nchi. Ọkwa na nwanne unu nwoke adịrịja mmiri, akwụkwọ m onye eberi ọnwụma. Eberi chekanụ, eberi chekanụ. Daalụnụ.